nwụrụ anwụ ama ekwuru ọnụ ya onye nwụrụ anwụ nwere family nwunye na-ebe akwa all the time na-ebe akwa na-eti mkpu na di ọma afụzi ya again ụmụ ya na-ebe akwa small children the only thing they could do ịbụ onye Nnewi South onye na mock bụ onye Nnewi South you're not sure of what you are saying even na-esi na akpọrọ gị na phone na Jpac anya enwezighị m nnọọ my precious time ewe m bunye my call bunye my phone nnọọ wee kpọba nwaanyị wee kọba asịrị Jpac wee sị m ọ wee sị m ma this guy a na-akpọ na-echu my WhatsApp ka na-echu mmiri a na-akpọ ka ezi afọ adị si Nebuchadnezzar I just be watching that. I don't want to reply anybody. Ije ụwa na enyi ije ụwa na-echugheri na my WhatsApp ka na-echu mmiri mkpọpụtasịrị gị chaatị mụ na ije ụwa ọ na-achatị madam a reply ya na enyi ije ụwa na-ayọ m biko Jpac biko send ya invitation for your wedding ka m bịara gị wedding dee biko ni orudaghị minute send ya invitation na enyi ije ụwa ha niile ije ụwa igo so far n'aka nwaanyị mụ na-agwa gị ị ga-ata kọnkịrị n'aka nwaanyị. Keep defending what you know that is very wrong. Keep defending if I had the wrong. Ije ụwa ị ga-ata kọnkịrị gị nwa na-ezu ugo ị ga-ata kọnkịrị. You claim to love Ifeanyi Uba, you claim to Ifeanyi Uba bụ onye Nnewi ọnọdụ ka onye mmadụ ejide mpa gị na-ete mpa gị pọtị. Then maybe your best friend is rubbishing the name of your father, which is even he had the wrong no but his yogu. Well, because of one naira and one naira and I know all those things. One naira and you is a makanyawa. You can't you don't want to grow. You don't want anybody to teach you how to grow. My friend Nebukadana Kuzirika kụziri ihe na Facebook ọ dụgidere gị ọdụ ka ọ maa na ị ga-amara ihe iji ụwa sị na ọma mata ihe n'ụwa na ihe karịa mma bịala n'iyi ịkwụrụ gbadaa akụziere gị Facebook ekweghị gị mmụta kụziere gị blọgin ekweghị gị mmụta ka a monetizere gị akaụntụ ka isoro ibe gị na-aracha ego na ego dị na Facebook okweghị gị kedu ihe ọjọọ ka ezi ihe mmadụ ya emere gị nọ iwere data ya mkpachara followers ya were onye ọbụla chọrọ ịbụ a blogger and a professional blogger can never have a denomination. Ihe akwụ n'ụka ihe akwụ n'omenala so that onye mee ihe ọjọọ inwe ike gwa plain. Once you base onwe gị n'omenala base onwe gị n'ụka glue yourself together guy o nwere gị ihe eme ka ịrụ that blogging work perfectly. You cannot do it perfectly. Yes, we go because of one good influence. Jpac, shut up. Thank you. I help all your life, you know. I don't like you. You're gonna go. Let me block you immediately. I don't have time for replying people. Just say it's of no use. Guy, grow to the extent that a married man supposed to see that quite real when Ọhaneze ndị Igbo ndewonu ọkwa na ije ụwa unu anụgo ihe my brother Jpac kwu. Jpac till tomorrow you are still my brother. Even Matthias says that he's my brother. But na enwere some things ọ na-eme na-adịrọ mma. No, my brother does not mean na my ha correct here. Yes. Mmanye gị ndụmọdụ as a son. Ịkpọrọ m Nebukadnezzar. I will not insult you. But I am your elder. You are my son. Atọrọ m gị na age. Atọrọ m gị in marriage. Atọrọ m gị in bearing children. Atọrọ m gị even irresponsible because ị nwebụrụ nwa n'aka nwaanyị ọzọ uche na ịnụghị ya anụ. Atọrọ m gị n'ịpụta ụwa tọọ gị na business. I am a businessman. Point of correction, I am not a blogger. Enwe m shop. Mana abụrụ m onye na-apụta na social media na-ewepụta ihe m nwe na-epost. Asị m mechakwa nyekwa gị another fatherly advice. For those of you now who know why you na-ebupụta na social media, you are exposing your family to danger but they marrow. By God's grace, Chukwu gọziri m utu ụmụazị. With ụmụazị, anụrụ m nwaanyị ka esi anụ nwaanyị.
Nwaanyị ga-esi agba nkwụ nwaanyị wed ga-esi ewed before mụ na nwunye m ebiri. Chineke gozie ya wuto ụmụaka. Check here my page, my Facebook niile nwere ike ifu any picture of my child or even my wife there. On Facebook, on her own. Post about me. I don't post. I don't expose my family to danger. It's na cardinal we hear Kuzeren Facebook point of correction. Cardinal. Ebum cardinal also when Facebook before and when Facebook fair when page. In fact, I was there my history small concerning communication. Mgbe Samsung came with Paul. Some use Samsung when I was even in secondary school. Some MTN line 35,000 when I was even in secondary school. Can go to MTN. And on the communication, and when business, je jo bejo na newi obejo ana egba mụ na ha rekọrọ business mgbe Nitel maka na use Nitel. Maka na use Nitel. I'm a na roundabout Nnewi. Full work card. We make call with Nitel. Before here was a MTN. Maka na jenu ukwu okupata. And when a phone, me, myself, ezu, I'm a hustler. And I'm a rotor ego, I'm a hustler, I'm a rotor, me, as if umoru egogasi. Go compound and that may save I form a job service here. You can UBA Newi, the whole branching on Newi, including Kenon. They knows me very well. Even the area manager, here the manamo, and I'm a bank UBA, put you 200 naira, 300 naira, 500 and 800 naira. Jpac, Mbana ice water. The first ice water abon ke nylon. The first ice water ema wine na Oliver Jigwewu yago wine ka na aguzi. Here the first ice water my mother jire ice water mo na ebugaria. I gba cha na bottle fichie. Before I better ice water mgbe ke na nylon. Before I better wazie pure water with your age. We here to put pure water. Do you understand? I am a hustler from birth till today. Each of on social media and go see where my business. I cannot do that. And I'm not a blogger. I remember correct some impression, some bad impression the mad name because some of whom I can use in the social media. Okay, mezi ha. And I'm beginning her channel is mutozo. My brother listen to me. This is na the true WhatsApp can the true me. Let me not tell you, Jpac. Oh, give what or cardinal. Check my number. I didn't collect your number from you. The first time we meet, the good waja be Nigeria. When waja from maybe at a hotel. I go look for the video here. That is the first time I get meeting. Ibu your Camry. Where bia? Ebia nsi gonna get waja ke na ga go mi hu we focus Jpac me pelem do. Sim bukotara gi ihe gotere na maybe go or na when a shop more or something. You actually celebrate your birthday. You see, and I'm a humble person. And I be informed, you can never know my weight. I don't have to social media rubbish. I don't make fake life. I don't make fake life. I put it in Gasoroga. I will go na top hill. Everyone waja lodging. I love you. If I'm as your boy, but I am your senior me. And Jpac come Jidego. It come Jidego. I give you go the money na dash ga dash. Kiji. Jpac, you go pass. How many children unwe? Ima be mum na go na Lagos. Can't be your life, Jpac. But now go and watch all my videos. Go and watch all my videos. I am not afraid of a Senate to defend myself. I'm not afraid, my brother. You are not talking to an illiterate. When go like this. If you know that you don't get here, I feel we have to learn no I'm not going fair when school. I'm not going but I want to tell you some of things in there, man. We say, whoa, ada the mama. It the side, and there's a good one. I see more na mapuro forever.
I'm not a blogger. You get my page, you got some of you Christians in them not condemn. I want on young Punako here. So go and check the videos. He check here. My life don't matter. Man can put it. Go and check all of them. Obu ni wish ni wu. You were taking of reasoning. Go and check it very well and see what I said. And the video I will not delete it. It will be there till the child your back. It will be there till the Akwa Abuja. I will defend myself. You will see me going. The last thing I put on social media about to born, I can't do that. As I'm talking to you, I am a citizen of America. A citizen. I am automatically a citizen of America. My mom will go to where I come back here. People can doubt it, I don't care. Doubt it, and where you wear me. Go na citizen now rubbish. Go to billions say what are rubbish. Am I going to get call him my brother? Each of them check up the social media back to one. But go to go don't work that life the me. Get you on that before. Get a cousin on that before. Eat a cousin before. Oh get you woo. So the first thing woo. Na kwesi ho na nda anwugo na kwesi here is topic ya no mgbe nda dey look kwesi here is this topic e ba defend your onwe gi some of ndị na agba saga na iru akwụkwọ ebi hibu ya was awụ ya fake o saga kun na agba onwu ego enwe onye jere bibia azu ọnụ ọ dejebe ọnụ ikpara aka igbo nwata nwa akpọ nwoke onye oyi nwoke akpọ ya akwụna. So nigga na amaja here award these small boys. I am not your mate. Do you understand? I am not your mate. I want prestige, more dignity. Do you understand? Oburo matter of real where is it chori kuziri mu mbo here Facebook. Na be kam na go na ka Facebook. So here kadina kuzire mu here pasara page. I cannot deny it. So pasara page. Can we meet them concerning monetization? I'm going to phone talk monetization. The whole chat is then the chuka miri Jpac buputi na social media ko na afia. Obosi bo musimu eni chokoma na go live video makamata ya I declined. I ignored you. I did not do it. I'm going to you are not calling me. I declined. I ignored you. I didn't do it with you. Mangi mu send that video in case you go. All of them then chat they delete behind me. I go and print it and paste. Let us see. Adversing there go whoop your family on social media. Ka kwanda fatally adversing kaka enya kwegi. Echokwa ikwere ikwere ha. Tomorrow na ka brother. Echokwa ka ese go in ese ro onwe but it consign me. Akwa na iju ụwa. Ndewo no. And one more thing, my brother, let me tell you something. I am a businessman. I am registered in federal government of Nigeria. I have CAC. I pay tax. Only in Nanya here. Do you understand? Yes, people na dashi mego na social media. I will not deny it. Ndi from na dashi mego. But I can't get zogu. Mwagi bumbu. Minus my own family. Minus indogom. And secondly, my family. If I tell my family, I may open a social media. Let me keep quiet. Let me keep quiet. But here in nature, my brother. Here in nature, don't go there. Abo it your brother. Eba in nature, if you get a a tout, or in nature, one street guy, or in nature, where he don't go there, my brother. Do you know? I cannot there. Iju wabro na pata social media dey to honor. Do you understand? Mbagi how many families na kwuru ugbo akwụkwọ? I don't know them from Adam. How many people that today water they will cry. Most of them I will go about sham like this came here. Don't be say I don't need that. I need money. I need money. Every time of my life, I'm at broke. And then just broke because the way I give. And people they give me that people are dashing me go well. And I saw the dash. And I saw it they come.
chana mbo nyoga wonro na bati na social media ngo moto ti na social media ngwa ima moto ne mgbara before go kwuo Igbo moto mgbaru DJ na Nnewi go and verify. I am the only DJ gro moto to Kumbo. Jpac, I come na give out to one. I have responsibilities and on here. My children, by special grace of God, have set a standard. It's not standard of Nigeria and here. A is for apple, B is for ball. Why no food? Not by my power, but by God, I have stated that. Mo eba ku ha we sanono, aga fugo me sanono. But if you get what I go na na ga dey so okwu. Mo na gi ade so okwu. So and secondly, I will not picture munye gi post to. Cause we yira ya na adi ho mma. Ka I ka mbia o wa na for say sorry for what? Are you okay? Munye gi Igbo to chepụta na aka. I word ya. I sure that you are responsible. It's a friend, Mfiama, go as Ezugo Nyambo. Ezugo na Mpoes go and him at home. Likewise, Ezugo will have one him at home. Tell my friend, the Capuero I don't do like that, my brother. He doesn't know me. Where the guy would agree, no water, which is very wrong. He took a pet, somebody pet wagon, I don't give a fuck. Opom nazo ebo nazo ayebo no ngego no and me akwa no gego ayebo ham gego ayebo no give you MB and me akwa no gi abro mo nya ayo people they give me people they bless me alba no tamon di na na phone sim na spirit of God si anya me ha o chere egwuregwu egabro egu maazi ego mana onye heji omo ugwo the person is not owing me. Mwendo na wu onwe go sitokpara m aiswa man na obo go sitere m hanyekwa m ego ichana m ori ago awo m ori ago ewendo na wu go sitere m asim man na obo go sitere m henye m ego. Oh, is it a crime? My brother, another fatherly advice ka hanyekwa ego wo, remove your family from social media. Ndị niile tiri family na social media unu me prank ọ ga backfire but bro na ya jo Nollywood. But when Hollywood, you got Hollywood on ya na nwunye ya bi, ya na ụmụ ya bi. Je jụọ ha. Otu aka ọ ga-adị. Nkuru ga worst. Bitobo kita amend your ways. Mfu ga-echi mma bipụta ga ekene. Isikwa m pụọ ịma na iwe onye uko. Apụọ m na tọkwa onwe m ide enyere m nni. Adị m enyekwa ego nni. Ịghọta. Mma like ibu so declare ya wee semokwu. I declare ya as amengene achara m gị. It's only worse. I never call you Jpac. I never call you Jpac. I have never done that. I want to make you present on social media. I want to